akọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba m ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbomọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 25 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gara mmanya zụziri nke ọma gbaba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa ma mee ya na-etugodi onwe m aha nwada nwoke ọcha Clara na-atajiere m anya mana elegakwanụ m eze kati kelee ọha na eze maka na ị nwere ọtụtụ keesi ịsa ọkwa gị nwa Clara ime na the worst. Uche, wait, make I greet. Igbo ndị ọma ụtụtụ ọma nọ na salachi na bọọlachi. Olee otu unu dịkwa mma unu dịkwa mma n'obu unu. Asị m ya gaziere unu. Ị ma na eburula ewu bịara nnọọ richa ji nwata were mpi kpọkpọ ya na mgbịrịgba ọkụ. Ọkaede. Uche, ọhaneze na-ege ntị, biko legodu na uche anya n'isi. Irotom shizola ya baret bịa size ya. Maazụ ọkwara gị nke gị nwa. Look at le. Maazụ ọkwara gị nke gị nwa. Wokiri. Maazụ ọkwara gị beret nke gị nwa. Ya bụrụ na ị nọ na Facebook this morning ị ga-ahụkwa ọmalịcha beret nzụra Clara nwoke ọcha. Do you even know that I bought this beret ikpu na azụrụ m maka akwa nsọ? I bought this beret because of this cloth nsọ. Look at. Ọmalịcha beret nzụrụ n'Ọnịcha main market. Me were ya nye gị gị na-agbatọsi ọnụ ịma n'ime na the worst. Ịma n'ime na the worst. Uche, look at the way my own fit child. Ịma na ị chere na ihe niile ahụ ị na-eme na enweghị onye na-ahụ gị. Ịmaghị na akwụkwọ ọbụla na-aga wanwam anya ọbụla na-ele zamzam n'ahụ ya. Yesterday ka m nọ na-akọmplen gbasara oroma ọgwụ Chineke ji gọzie m na nrọ. Ọ na-abụ nnọọ nrọwa nrọ m aga ebe ahụ gaa were oroma ahụ raa. Nna complain na o nwere one bunch of oroma ọwụ bịara m ya na oroma ahụ m bịara nọọ mapụ atụ na oroma acha na ọ ga-amagbu onwe ya. Oroma na-awụkwa aka gị Clara gba nkịtị nna ajakịrị bunch ahụ yesterday ma aga ha ya wụrụ na ata mpaala with the bunch ma jụọ gịga ego ị mana dịka m na-arahụ ụra n'abalị bụrụ taa nrọ ahụ eburukwa mgbe n'okporo ụzọ ahụ m na-aga ebe oroma ahụ dị meetie one lady ọwụ dị plumpy. The lady so uche masị ya sọwụ gị nwa onye koefe so ọmụnwa ya efufe n'isi si ụtụ dị ọjị n'ahụ na-egbu ya sịsị ọ ilu ọ tọrọ m ya sị ụtụ dị ọjị n'ahụ na-egbu ya masị ya ogene o nwere ihe mere ya sọwa ihe niile ka mmadụ na-ekwu mana ụtụ dị ọjị n'ahụ na-eme gịnị na-egbu ya. Clara nwoke ọcha onye ọbụla atụọrọ ilu kọwara ya mana na ego ejulọ nne ya lara ọkpọrọ gị ma bụ ụtụ ahụ dị m n'ahụ ọ gị nwa ị chere na that woman na-atụ ọhara m ilu bịara kọwara nnọọ gị nwa na ụtụ dị ọjị n'ahụ na-egbu ya masị ya lele ya kpọrọ m onye ahụ aha ya sị na ọ ma na abụ m onye iwe ọkụ mana ị hụrụ ihe a ya na orenji a Chineke ji gọzie m na nrọ na alụ na ọ bụ ụtụ dị ọjị n'ahụ na-egbu ya efufe n'isi dịka ọ na-apụzi ihe pụrụ ya n'ọnụ bụ ha ụmụ nwaanyị ọ dị ego which other lady? About that oroma. If that lady say no to ne. About about it. About it. Hụrụ gị nwa ime na the worst. Uche le gwa gị nwa ime na the worst. Give me connect your own. Kode ka anyị gbapụ ya ọsọ je ka ọ n'ubi onye anyị bịara na nke ya ngwa gezie ntị. Onye isi ala mba Malawi bụ Lazarus Chekwara ekpetala na emeriri ya na ntuli aka elu onye isi ala emere na mba Malawi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu eziela Ibas si ya wụcha na Aso Rock.
mmanụ nri agbakọtara ihe ejupụtala n'ahịa dị na Minna bụ isi steeti Niger ebe ka ọ dị. Otu NAFDAC adọọla ọha na eze aka na ntị gbasara nke a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwata akwụkwọ JSS 3 akụgbuola otu nwoke ọwụ gbim na steeti Cross River, ozu ya dọrọ. JSS igirigi JSS 3 obere nwatakịrị na-enweghị ka ọha obere nwatakịrị na-enweghị ka ọha ịma amamode before yesterday ka anyị bịara na-ekwu ya mkpamkpa ụmụaka ndị a na-enweghị dịka ha na-akpa JSS ebe dị iche iche ha nwa na-eme gịnị na-aganye aka. Ịma n'oge mbụ ka a na-asị ihe okenye n'ala hụ nwatakịrị rie elu ugbo ọ gaghị ahụ ya. Ị hụrụ n'ụwa nke ugbu a ihe nwata nọdụ n'ime ala hụ ọsọkwa okenye ya jee rie Mountain Kilimanjaro ọ gaghị ahụ ya. Ụmụaka ugbu a agago ha fa, ọtụtụ n'ime ha eme na gịnị agago ha fa. Leenụ nwa JSS 3 lee otu nwoke ọwụ kụgbuo ya gbim na steeti Cross River, otu akpa respect ahụ agbawara ndị otu isikwana nwa JSS otu gị pali aka lee otu nwoke ka ga lee ya kụwa ya ihe emewe ihe n'usoro Clara ikpesịrị ịkpọ m Uche. Ịma na ọdede ka ikpesịrị ịkpọ m Uche. Ndị ihe consign edisi ya ihe ugbu a na ọkwa angụl ahụ ka anyị sikwa na-abịa. Uche no dey tackle me like this na ụmụ rara oroma gị allow me to breathe. Na you ọ gị ngwa mee ha ka m situ ọnụ gị. Mee godi ọha ka m situ ọnụ gị. Mee ha mee godi ha. Mee nụ ha ka m situ ọnụ gị. Let me smell your mouth. Ya dịwa. Ọ gị nwarara ya. Uche ọrụ na-esi m. I know my oroma knows me. Gị na-akọ ime ọnụ ha ọnụ Uche nsuso ime ọnụ hụ ugbu a ma esie ya ị ga-ahụ na ọnụ ọgụga gị ga-agwa m ọ dị ego agwara gị latụrụ m Clara nwoke ọcha ọkwụ na-ahụ na ya o bowara m ebubo ọzọ ịsịnụ na ọwụ gị ma enụ ha Uche o nwere ihe na-agụ gị ọ bụ ihe nne na nna anyị na-eji owe otu mgbe ahụ nwee ka azụ sifuo na ngịga asị gị bịa asị gị mee ha ele anya lọlị gị esi asụ agba gị ụtalị ka ọ dị nwaanyị ọma NAFDAC adọọla ọha na eze aka na ntị gbasara mmanụ agbakọtara ihe bịara jupụta n'ime ahịa ndị dị na steeti Niger kpọmkwem na Minna. Uche wee chekwa nọ naanị mpaghara ala Igbo ebe a ka ihe a anyị chere nọ naanị na steeti Imo so rule ebe ahụ ọ gaala viral ọ gaala gịnị viral. Tinubu eziela Ibas sị ya wụcha na Aso Rock otu a ka Vanguard si kwuo ya mana Punch sị na Ibas agago Ibas eme na gịnị agago ọ ga-alaga Nzuko Tinubu kpọrọ ya na Aso Rock. Okwu ya ka anyị ga-eleba anya n'ụtụtụ a. Ajụjụ anyị na-ajụ wee bụrụ gịnị mere Ibas ji agbape nnyocha a na-achọ ime ya n'ọchịchị ọnwa 6 ọ chịrị na steeti Rivers? Kedu ihe mere o ji jụwa isi na agaghị eme ya gịnị nnyocha? Ama mme na-aghọta okwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a. N'ihi ya ị ga-agbalị gaa na Facebook, ị garuo Facebook search ya maka Eko FM type ISIOKWU FM kliki kpam kiriwe anyị gịnị live ka ị gbakene anyị ihe mere Ibas ji agbape ka a hapụ ime ya gịnị nnyocha. O nwere ihe dị njọ onye chịcha enyocha ya probuo ya mara kene ji nke gara n'ubi na nke gara gịnị n'ọba. Kedụkwana ihe mere a na-asị Ibas bịa ka eprobuo gị ya si n'owe ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers si ya nwanna bịanụ ka anyị probuo gị ka ị kọwara anyị ji nke gara n'ubi na nke gara n'ọba ihe iji alokeshọn ndị steeti Rivers mee gịnị mee. Ibas agba isi akwara dịka onye isi ala Bola Tinubu ziri ya ụbọchị ụnyaahụ si ya bịa ya aga. Ọtụtụ ndị mmadụ chere na nke a ga-abụkwa isi sekpụ ntị mere o ji gaa zute onye isi ala Tinubu mana o kwesịrị ekwesị. Clara Uche ị na-asị o kwesịrị ekwesị a sị gị arụrụ ala gba afọ ya bụrụ omenala ndị nke ọzọ ha afa nwere oge ji ọ ga-agba isi akwara. Uche ọkwara gị igba isi akwara because you go say others do their own go scot free ọ ga-eru na nke ya agbanwe. For how long ka anyị ga-continue do like this? That is it. That is the problem. For how long? Onye chịcha sị pụta kọwara ọha na eze ọchịchị wee chịcha gị ime chek. Mana Uche mgbe eluigwe ala ọsọ ya wụta na-eche eme ya onye chịcha eprobu ajụọ gị Clara nwoke ọcha eluigwe ọ ga-adade onwe ka alokeshọn si bata na steeti gbim
gọvanọ apụta kpọọ ndị steeti ya kelee ha, ọ bụrụ na redio ya abịa, ọ bụrụ na live tv ya eme gịnị ya abịa, lee nụ allocation batara, lee ego ole batara, lee ihe anyị ga-eji ya eme. O nwere ihe dị njọ dị na ya? Ugbu onye megakwa lee ebe anyị ga-ehụrụ ego dị otu a, lee ebe anyị na chanel ya, lee onye anyị na-enye ya adịghị ama ama, ha odu ya responsible, lee otu ọ ga-aga, lee nke gara n'ubi, lee nke gara gịnị n'ọba. A na-emekwa gị ya nwaanyị ọma na udu mana na anụ yọm ego lokal gọọmenti ha afọ a na-agba anyị anaghị anụ na ego na-abata na lokal gọọmenti, mana billions of naira na-eme gịnị na-abata. Enwere otu o si aga. Where the money dey go? No. Kedu ihe eji Development ya eme? Nothing. Kedu dị ihe eji ọwa onye jụọ ọda ajụjụ eligwe adaa, mana anyị kwesịrị ịjụ na-ajụ ya. Anyị kwesịrị ịdị na-eme gịnị na-ajụ ya, na-achụ ọchịchị ya, na-eme gịnị ya, na-ede anya. Ekwenụrụ m the other time akwesị o selitere isi na ego ihe abatala. Uche ndị na-ebe oshi bata. Ka ihe eji ya mee. Ọ dị egwu. We dey look, we no dey judge. Onye isi ala mba Malawi bụ Lazarus Chekwara ekwetala na emeriri ya na afọrọ ya mmiri na ntuli aka elu onye isi ala emere na mba Malawi. Ịma akụkọ bịara na-ada n'ihe isi ike bịara rie elu ọjị na mba Malawi, nke na inflation bịara jiri 33% ji gbago nke ọjọọ ya. Chineke. Ndị mba Malawi si enough is enough. Na ọ ga-akara ha mma na onye chiburu ha tupu onye nke ha bata gaghachiri na ha ahụbeghị ụdịrị nke a na mbụ. Ịma asị ogoli lụọ di abụọ ya mara nke dị mma. Ndị mba Malawi alụọla ha 2 husbands mara nke mere gịnị ka mma, si hụrụ that last one na that one beta pass yo. Ka a na-ekwuli aka a na-akala onye ọbụla ewe iwe gaa were voters card pịam gaa na ebe a na-atụ vootu tọpụ onye isi ala. Mba voters card na wọk, mba ntuli aka elu ndị na wọk, onye emeriri ekwetakwanụ na emeriri ya pụọ n'ụzọ. Onye isi akọmendịrị m this man, ọ gbalịrị, ọ shọkụrụ m ka mmadụ ga-esi pụta n'Afrịka kweta na emeriri ya na ntuli aka elu. Uche n'ihe onyonyo ka m nọ na-ele dị ọda dị na mba Amerịka, onye ihe achịganụ o chefuola m ihe ya si na ọ gbaala arụkwaghị m. Uche no before Naija kama ya nwụọ na ọkwa ọchịchị ahụ. Eticha resign ya na primary school ma ya fọdụ senetọ. Ị bụrụ senetọ resign na ndị be gị ga-eji nnọọ nwayọ ka ego ụdọ chọọ otu ebe otu ihu dibịa ọwụ buga gị si biko gbaa na afa ka amarakịrị ma kụwasịala ya ọbọrọ ojikwa ahụ n'ịgbara arụkwaghị tụmịa nwụọ na siti ahụ. Ọ dị nnọọ ka ebe ndị vileji gị gara n'ọtụkata ego re ala kpọga gị mba oyibo ebe oyi na-atụ gị ebe ahụ si koodu day you come back taa mechie ọnụ, a ga-agbago ụdọ kwaga ahịa ebe ahụ ijikwa wee bụrụ ya. Afrịka na-agba arụkwaghị, we know the resign here. That's why onye isi ala mba Cameroon Paul Biya chịkọtara Cameroon ruo 92 years ọ ka na-achị, ọ chọkwara ịchị ha ọzọ maka na onye awa ọkpụ ọrụ gịnị na ya o wee bụrụ ya. Mana n'ime ihe niile a we dey look, we no dey judge. Are we judging? No. How can we judge? Anyị wụ judge wee bụrụ ya. Ka ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post. Mgbagezie ntị. Nlọghachi Natasha lọghachiri n'ụlọ nzukọ seneti gosiri na ịdị n'otu ga-emeri ọchịchị ozuenye agbala m ka Atiku kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ị nwere sọ naanị awa 24 ịkọwara ọha na eze ihe jikọtara gị n'otu pati African Democratic Congress bụ ADC ka otu pati apụga gbara abaribe. Ndị uwe ojii steeti Taraba agaala aka ka egbe pịnwụrụ mmadụ 5 bụ ndị gara kụwa okpo mmanụ ala ndị NNPC, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 otu pati NNPP apụtala kpuo na ọ bụ okpokpo asị, bụ akụkọ ahụ na-efegharị na kpamkpaso na ama amụma ịgbahapụ otu pati ahụ.
ndị agha ala anyị agbagbuola ndị ogbu egbe ezu ohi mmadụ 4 n'okporo ụzọ awara awara si Jos gawa Bauchi ma napụta ha mgbe ọgụ ha bụ akụkọ na-ada kudosu na-akpụkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ụlọ nzukọ seneti ga-anọ n'abalị 7 nke ọnwa Ọktoba na-abịa abịa mara ma Natasha ọ ga-amalite ha ọrụ ma ọ bụ na ọ gaghị amalite ha. Nke ahụ anaghị esogbu anyị ka otu pati PDP kwuru gbasara akụkọ a na-ebugharị na Fubara nwere ike ịgafere n'otu pati APC. Ibe ụmụ nwanyị ugwu Naijiria na-agba ndị nke atọ gbaa gburugburu ụwa ebe ka ọ dị ebeela ụmụ nwanyị ndị Naijiria dị nde 20 20 milion ugwu ka otu UNICEF kwuru bụ akụkọ na-ada ebelebe na-akpụkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na dịka Jonathan Naijiria onye isi ala mba Malawi ekwetala na emeriri ya na ntụliaka elu onye isi ala emere na mba ahụ. N'afọ ka adọọla aka na ntị gbasara itinye ihe a na-akpọ azụdai na mmanụ nkwụ bụ akụkọ na-ada azịgbakwa na-akpụkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agbatikwuo na mkpọpụ akpọpụrụ Chinedu Agụ n'ụlọ ikpe n'ụbọchị ụnyaahụ ka ọ dịwazie n'ụbọchị taa bụ Tọzde n'ihi abịaghị ọrụ onye ọkaikpe Majes. Ndị uwe ojii ahụ na n'udo laghachiri n'obodo Obi Nwanne dị na kansụl ime obodo Njaba nke steeti Imo dịka atụchara ogbunigwe n'obodo ahụ. Igirigi ogbunigwe uche ọ dị egwu. Akwụkwọ akụkọ Daily Post capture ya with the look we know the judge mana asị ndị uwe ojii restore ya ala ha peace n'obodo Obi Nwanne dị na kansụl ime obodo Njaba Ogbunigwe Nigeria. alụgakwa ọgwụ Clara onwe na nke a na-akpọ azụdai a na-etinye na mmanụ nkwụ mmanụ nri ịma anyị na-ekwu ya ebe a na-ekwu ya n'ọtụtụ mmanụ nri a na-ere n'ahịa ihe ahụ abụghị mmanụ nri. Take it to the bank. Ọtụtụ mmanụ nri ndị a na-acha zam na-amụke na-agafe ya na-agwa gị customer come closer. Ọtụtụ n'ime ha abụghị ezigbote gịnị mmanụ nri, o nwere ihe a na-agbakọta ya. Uche ndị ụta shiru n'ogbe ọ dị egwu. Ọ kakwa mma otu Anafudak dọrọ aka na gịnị na ntị na o nwere ihe a na-etinye na mmanụ nri a na-akpọ azụdai n'ihi onye ọbụla ma gịnị kpachapụ anya. Uche ma ngo ji jọgbuo onwe ya wụ na enweghị ọka ọ rara ahụ na enweghị isi were na niile eti ya mmanụ nri. Mmanụ nri wụ key. Can you do without mmanụ nri? That one na key na ya ma na-ewepụta ụtọ nri. Mmanụ nri pure one ya. Ọ ga-agba na ime na ya nyeriwe n'ofe nsalazi. Ọ dị egwu o wee bụrụ ya. Otu pati apụga na steeti Abịa agwala ha abara ibe si ya pụta gwa ọha na eze chi nke ọ ga-efe n'etiti otu pati apụga na otu pati ADC na ha aghọtaghị nke na ọ nọ n'otu pati ADC ya na-akparị ndị ndu otu pati apụga. Uche ihe a na-ahụtazi n'otu pati dịgasị iche iche ugbu a. Ya bịa kwuo ebe ọkụ akụ. Uche ọ na-asị ya pụta bịa kwuo abara ibe pụta bịa ndị ka ọzọ emega ahụ ya alaga anya na-enwe aka kpara. Ọ dị egwu tori bọkọ nwaanyị ọma ka anyị gaa n'akwụkwọ akụkọ Punch gezie ntị. Natasha amalitela ọrụ n'ụlọ nzukọ seneti kpakpabio eze onye agbala m bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na sọ naanị ihe mara mma ka m ga-enye nwunye m ka Davido kwuru dịka o bunyere nwunye ya ụgbọala G-Wagon 2025 bụ akụkọ na-ada Clara anụkwala nke a na-akpụkọ akụkọ Punch na ya bụ otu akpụkọ akụkọ Punch ka anyị hụtara akụkọ a bụ nke kwuru na
pasentị 411 411% bụ ego ala anyị ji akpatara onwe ya ji gbago agaghị egbochi ọchịchị etiti ibi ego ka Federal Inland Revenue Service kwuru. Nnukwu ọkaikpe ziri ezi nke isi obodo anyị bụ Abuja atọhapụla mmadụ 35 nọ n'ime ụlọ mkpọrọ dị na ya bụ isi obodo anyị bụ Abuja iji hụ na e nwetụrụ ohere na ya bụ ụlọ mkpọrọ. Ndị uwe ojii agaala aka ka egbe pịnwụrụ mmadụ 2 maka ịtọrọ ma gbuo obere nwatakịrị nwoke dị naanị afọ 10 na steeti Niger bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọwụ ejirila mma magbuo nwanne ya na steeti Anambra n'ihi esemokwu ala ezinụlọ. Ibas agaala zute Tinubu na onye isi oche EFCC na Aso Rock bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aga m ekwuchitere ndị Yoruba ọnụ ha ma ahọpụta m dịka onye isi ala ka Atiku kwuru. Wike ekeleela gọvanọ steeti Akwa Ibom bụ Omo Eno maka ịgbahapụ otu pati PDP. Okay. Akwa ya taga nde ya Abaribe ụta. Ngwara ka ya ga-agwazi nna anyị Wike. Clara mụ nwa aghọta ya ụdịrị mmadụ Wike wa mgbe ụfọdụ gị na-ajụkwanụ sị o nwekwara ndị bụ ndị ndu n'otu pati PDP. Wike dị ama m na-aghọta nwaanyị ọma. O nwekwara ndị bụ ndị ndu, o nwekwara ndị na-ahụ maka otu pati PDP. Kedu ka mmadụ ga-esi nọrọ na pati na-akparị pati na-eme ihe ọ ga-abụ gị lecha ihe a gị na-ajụsị onye ọkwa onye otu pati a. Kedu ka Wike onye otu pati PDP ga-eji eto gọvanọ ọzọ na ọ gbahapụrụ pati ya? Kwa ụnyaahụ ka a sị na ọ ga-abịa ịgbape ọtụtụ ihe na steeti Akwa Ibom. Wike ga-abịa ịgbape ọtụtụ ihe. Ọ gara ga-agbape ya. I saw the video. Ebe ya na gọvanọ steeti Akwa Ibom Omo Eno nọ na-eme onwe ha embrace. Ọ dịkwana mma otu a Omo Eno apụrụla kemgbe ka ọ tretinega ndị pati PDP na ọ ga-apụ ka ha Wike buru abụ ekele ha ka gịnị bugara ya sị nwanna you try you did noble. With the look we know the judge nwaanyị ọma. Akwa nga ka ị nọ na-edi stọọbụ ma enye m nsogbu oroma. Davido zola nwunye ya G-Wagon 2025 latest one ya. Uche enwe ihe na-aghọtakwa, enwe ihe na-amụtakwa. Enwekwara otu mkpụrụ ihe na-amụta. Now wetin I wan ask you this morning. Mama adịghị impressed with ihe Davido mere. Oh God, to be honest. Uche latest G-Wagon 2020. I ga meeting ndị brotherhood a ga-enye ya oche azụ. A ga-enye Davido oche azụ. How come? Why? Ihe m ga-azụtara gị nke 2026. Ọ zụtara nke 2025. I will buy 2026 for you. Ke ga-awụ old model. In the next 5 months or old model. I will buy new one for you. G-Wagon 2026. Deal or no deal? Uche, not having you for mouth. Diego. Oh, wee bọrọ ya. Mgbakọ ọ dịla anyị la akwụkwọ akụkọ The Statesman gezie ntị. 2027 amụma unu na-ebu na Tinubu ga-achịsọ naanị otu ugboro na-atọ chọọchị ka otu pati APC kwara otu pati African Democratic Congress n'Emo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Natasha amalitela ọrụ n'ụlọ nzukọ Senate kpọọ Akpabio eze onye agwala m. Ndị a n'ọma bụ ndị Igbo. Ned Nwoke kwutere ya ka otu onye eze ọdịnala na steeti Delta kwuru. Uche mgbe ọla na-anọ maka Ned ndị Igbo na-arịọ mmadụ arịrịọ. They no dey beg anybody. Ama ihe dị ka bịa bụrụ onye Igbo anaghị ahọ ya ikpe. Ndị aniọma sị ha nwa abụghị ndị Igbo. Good and fine. Day your day. Wike nwe ike si na ọwụghị onye Igbo. Good and fine. Ndị ikpere sị ha abụghị ndị Igbo. Good and fine. They no dey beg anybody. Onwe onye a na-ebeg sị bịa bụrụ. Enwere m ike decide that today na awụ m onye Yoruba. Burukwa mgbe a na-ala sị yes, I'm from Yoruba. Awụ nwanne Tinubu.
Oh. Take it to the bank. That is me. And that is on period. And that's on period. They sue ya kpọm. Ababia kwọ ya. Uche iwe onye ebe ahụ m onye Yoruba. So anaghị ebe ege mmadụ ebe ege si bịa bụrụ gịnị onye Igbo. Ihe hụkwara argument a na-eme ndị awụ ndị Igbo, ndị awụ ndị Yoruba anaghị m alikecha ya. Onye so chọrọ ịbụ onye Igbo ya bụrụ onye Igbo. Onye so chọọ ịbụ onye Igbo ya mena gịnị ya bụla. Shift. Ekwutere m ya? Oh ya. Mgbakpe m n'aka. Oh. Thank you so much. Gbaa ya agba. Ya bụ ihe na-asọ. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị elebazie ya anya bụ mgbapa Ibas na-agbape ka a hapụ ime ya gịnị nnyocha anyị wee na-ajụ gị sị nke ọ dabara adaba gawa na Facebook anyị zibatara anyị ozi nọrọ ebe ahụ ime na ngagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Ịma stress akarịgo anya ahụ nna ajụjụ bịam taa ma idiri na-ebu ihe akwa nga akwa n'ukwu oroma ahụ m hụrụ na ngọ meele oroma ahụ ya bụrụ na aka atọ ọchịala oroma asị he Clara na-epush m to the wall. Bọnchị oroma ahụ m hụrụ nnọọ ka ahụ m gwara gị na nna monitor na o nwere ala ka o si Mana m gwara gị na de John abịara amatala na enwe na-enye ndị bịara abịa na-abịa eke oroma ha n'anya ha wuzi ọkụrụ ebe Clara, you are playing with me. Enweghị gbasakwa m na oroma ha You are playing with me. You are playing with me. Please. Iji m egwu ego. Clean my name in your mouth. Clean it. Uche mota. Ime ihe nchọrọ ime ka ị ghọta na ijikwa ahụ. Ihe nchọrọ ime ka ị ghọta na mgbede a bụ na oroma
Kintola AC Chief Omodowan n'ohuhu nwoke omenyu ọha bụ onye nche ego ha Chidozie Amefula Otito Otokia agbọtọrọ mbe bụ onye PRO ha High Chief kwagara n'ọkwa olili ozu a n'irubechi isi n'uche Chineke ndị ezinụlọ Papal Ọdụukwu
oge ọ dị Igbo mụrụ nze ma ọzọ na-abịa ịbịagbuwe oge ọbụla anyị ga-eleba ya anya n'ụtụtụ a bụ mgbape a mile ịgbachala n'ọsọ bịa kọwara ndị steeti Rivers ji nke jere n'obi na nke jere n'ọba. Clara Ibas ajụ he refused si no way agaghị epụrụ obi ya. Yesterday ka ọ gara aga zaa Tinubu na onye isi oche EFCC Ola Olukoyode ọkwa ya ka kedu nke ọwa ọ gara aga zaa ha na Aso Rock dị na Abuja. Ndị mmadụ na-eche na ọ ga-abụkwa ihe a mere o ji gaa zute gị na Tinubu. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ ọ dị gị ka o nwere ihe Ibas na-ezo ezo, o nwere skeleton na kọbọọdụ ya? Emee Ibas nnyocha o nwere ihe dị njọ dị na ya? Kedu dị ihe Ibas na-agbapere ka hapụ ime ya nnyocha? Ya bụrụ na ị nwere ọsịsọ ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị gaa na Facebook, ị garuo na Facebook saachịwa maka Eku FM mee ngwa kliki ịkpam zibatara anyị ozi na gịnị n'ụtụtụ amana nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo ya nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi ọ na-ebe ahụ nke a kụchapụla ọ gịnị na-eme? Ị ga-agbalị kpọghachie maọbụ gị gbalịa zibatara anyị ozi na Facebook na ụtụtụ a nke a kụchapụla ọ na-ebe ahụ Uchenna ndewo grandma ya zụrụ nke ọma ya gaziere gị nọ na Clara onye eze mkpọka anyị mma omejua na-ekwu ụtụtụ ọma nọ. Ndewo. A sịrị nne ewu na-awa ọka nwa ya na-ele ya anya. Ọ bụrụ na Ibas jụọ ịga ịzụ ọkpụkpọ oku a kpọrọ ya ka ọ bịa kọwaa ka o si nyochaa mara na o jere ndị nọ n'elu. Okwu ya Bello emela ya ọlịa ruo ugbu a na ndị ọzọ ndị buchara ego Naijiria ọ igosi gị na omuwe ọchịchị ha omuwe onye bịara ịchị ọchị na majority nara na ọchịchị Naijiria abịaghị maka ịhazi ihe ọ ka ha buru ego laa. Ọ bụrụ na ọ bụghị ya olee ihe ga-eme na ị ga-arụcha ọrụ idunye mmadụ ahịa ya ga-azụcha ahịa ị ga-asị bịa kọrọ m ka iji zụọ ahịa ọ ya sịrị bịa kọọ ka o si zụọ ahịa. So ịgba ọsọ ya abaghị uru. O kwesịrị ka ọ ga-akọwara ụwa niile ka ego e nyere ya ka o ji were mee ya. And ọkwa o kwesịkwara ka ndị ọchịchị ndị a niile ma prezidenti ma gọvanọs ma ndị senetọs ka ha bịa kọwara ndị mmadụ ego ndị niile a na-ebunye ha ma sekuriti votu and all the rest of them ihe eji ya mee ma nke a na-enye maka ndị senatorial zones ka ha kọwara ihe eji ya mee. So ọ ya bụkwanụ transparency na ikwu eziokwu na ịhazi ihe nke ọma. Ndewo ya gaziere gị ịma omejua. Ị bọọla chi ụtụtụ ọma Uche ndewo Uche amina nwuchu na keta nwetara na phone adị very very happy. Aha m bụ John Asiegbu akwanụ m ode onye nta akụkọ National News Break were ebe a ihe nọ na ihe ahụ wụ ịgwaga eziokwu. Abbas awụhụ an executive governor. He was a kind of solid administrator and all the accountable to those who appointed him, not to the people of Rivers State. So that is why we go ebe ahụ ịhụkwa ndị ahụ dị ire ya oji ahụ. And in Nigeria a na-enwe special courts for trials. Once a soldier is always a soldier.
So it's only a special court that can try him, not House of Assembly. Are you there? Yes, that is the truth about it. So he may not appear before the State House of Assembly. So we are watching to see what happens from now henceforth. So that's my contribution. I want to. Ya gaziere gị nọ ezigbote oyim ya bụ chere obi gị adaala ụda na ụtụtụ a o wee bụrụ ya Ebolachi. Ebolachi, Uche Clever. Ụtụtụ ọma. Nwanne m nwaanyị ndalụ. Ụtụtụ ọma nwoke ọma. Dikon Kingsley Luchie, nwafọ Orogwe were West. So progress anụ m na Mburichi na-akpọ. Onye ọbụla chịrị ọchịchị, gọọmenti akpọ ọgwụ kwụsị gị bịa kọwaa maka ọchịchị gị na iji mefu ego. Obi gị rie ọcha, ị ga-eje. N'ihi na aka gị dị ọcha. Ole so nwere ihe ọzọ ọjọọ ịkpa n'obi. Ị na-ezo ezo. Ị na-ezo ezo. Ego onye na-ewe ego ọha na eze, ego anyị zo ezu nwere. Ị ga-agba anyị mkpeji mee achọ onye na-anụ ga-anụ bụ ọnwa bụ ya dịkọrọ ime. Gị kọwara ha bara na aka gị dị ọcha, ga-enwerekwa n'onwe gị. Pụọ na ihe ndị ahụ ndị na-eri ego anyị ndị politishan na-erie na nzuzo gọọmenti jee otu aka akpọma ha kọwala anyị mkpeji erigo ego anyị. Kọnkinsili Eluchie ya gaziere gị. Ya gaziere gị Dikon Kingsley Eluchie na Facebook anyị gezie ntị ka ị nụrụ nnọọ ozi nke si n'aka Dr. Mrs. Mma Ole Barasi Owere ọ na-ajụ sị kedu ihe mere Ibas ji agba isi akwara ịbịa ka ime ya gịnị nnyocha na ọ ga-apụtarịrị nnọọ bịa kọwara ọha na eze ji nke gara n'ubi na nke gara n'ọba n'ihe nyefere ya n'aka ma ọ bụrụ na onwe ihe dịka skeleton na kọbọọdụ ya na n'ihi ya pụta ka ime ya gịnị nnyocha ya gaziere gị Dr. Mrs. Mma Ole Bara na nke a si n'aka Mishak Agụọha ọ sị Maazị Ibas na o nwere a lot of questions ọ ga-asa gaa n'ihu Clara. Nke a si n'aka nwana ya ezi na Tanjaba ọ sị Uche Clever odogwu n'igwe okwu na nwada Clara nwoke ọcha ụwa mara anyị mmata ndewo. Ọ sị onye isi ala ọ sị gị lekwa onye isi ala lee Ibas ofu ihe ahụ. Ọ dị egwu anyị ahụ na nke gị na ụtụtụ a Pastor Bob isi ụmụgoma isi ụtụtụ ọma Maazị Uche na Lọlọ Clara na ịlọ ọvụrụ our outlook my people isi anyị na-represent Eko FM Wela na biko na anyị gọrọ gị ọfọma maka ụbọchị ncheta ọmụmụ gị nke taa ya gaziere gị nọ happy birthday Pastor Bob ezigbote oyim Ebolachi Ebolachi ụtụtụ ọma nwoke ọma. Ọtụtụ ọma odogwu na redio ya gazie ya gachiela gị Clara eletrik bọbụ ndị Imo steeti. Ụtụtụ ọma nwoke ọma. Ọtụtụ ọma ya gachiela na onye nne na-ekwu ụbọchị taa nwoke agwụ nọchike gụrụ ọkụ na-ere wa onye bili ochi ya zụta ihe ya sịta n'ihi ọ ga-akọwakpa otu go ochi amara ihe ọ zụtara ma ozukwuru ezumozu ha asị nwata gala ochi ya agaghị mbụ nga abụọ otu a ka ọ dị etinyekwana okenye ọrụ ya arụtaghị ya ụmụaka achịa ya ọchị nye nna ya ọha ugwule aka ndị ọ dị n'aka ndị ọka iwu anyị ha mee invite ka ọ bịa kọwakpa ochie rụọ ọrụ ya na ọrụzi ha ọrụ ha ji ya jhes apụpụ Naijiria ka ndị ọzọ mụrụ akụ ka ha dị irilipichi na Naijiria another time. Ndewo ya gachikwala nnọ ya gaziere gị nwoke agụ anyị ahụla ozi gị na Facebook anyị Ifeanyị Ejimi nke onye isi obi akpụ egbe ma zibata ozi gị si igba isi akwara Ibas na-agba ka a ghara ime ya nnyocha na ọ bụ order from above n'ihi na onye nna ya dunyere ohi ọ na-eji ụkwụ agbawa ụzọ ọ dị egwu gaa n'ihu Clara. Na nke si n'aka Ijeọma Oluchukwu ọ sị anyị na-eme ihe ntọọchị ebe o buru ibu na ọ laikikwara na anyị ndewo anyị laikikwara gị nụ Ijeọma Oluchi o wee bụrụ ya Ebolachi. Abọọla m unu abọọla good morning. Ụtụtụ ọma nwoke ọma. Ihe Ibas megawụ nsogbu onwe ike na-akpabi onwe ga mere kwa ma dị ma ha bụ onwe ga problem akpabi wetara Ibas na Rivers with hope that they are rụkọta with onwe ike mgbe ọ gaziri dị ahụ na hụzi ihe na Rivers ebe increase allocation ya to 3 trillion ego ndị ahụ agazighị eto onwe ike otu nwoke chiri chọrọ a na-akpọbi na-eke ya mere nwee ike ejiri gagha rịpọtụ to the president azị ma n'ịma nwoke na president na-arụkọ so na okpukpe emega na 2027 na nkwe ego gapụta na Rivers eji atọ elekshọn ọ mere Tinubu ji tiwezie ka epuozie ya na Rivers agazi Rivers ụkwa ha aga asị ya mgbe ọ bịawa Abuja
ọgazi Abuja ugbu a ihe ọ ga-emezi ugbu a the next stage ọ ga-emezi ugbu a ihe handụ onwe to EFCC wọchị ya m na gọọmenti ọ ga-handụ onwe to EFCC ọgazie EFCC onwere ka o wetaziri onye achịkwa okezi eto ma Kpabio ma Wike na Tinubu a na-enyezi flag APC owele elu owele flag APC elu ihe ahụ Stella Odua mere ma Obianọ ahụhadum ahụ otu obodo ahụ emere nwere ka nwere isi ọjọọ nke ha laụrụ ụwa ya ụta ka ọ ga-eche eme. Thank you. Ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha. amami na aghọta kedụkwa na onye m uche Chineke onwere n'ụtụtụ anyị ahụ n'ozi gị eze best isi egbuzibata ozi gị n'ihuru nsogbu obodo anyị abụ Naijiria ọ malitere n'isi from the head ka o malitere maka na ụfọdụ ndị a ha anaghị eme akaụntụ ego ole ha mefuru na n'ihi ya Ibas esorokwala ha o folola the way ha wee zuo onye agbala m n'ọwa aha ha ya gasịrị gị gaa n'ihu Clara nke a si n'aka Daddy Josie Ọgbakọ ọ sị Ibas ya biko gaga kọwa otu o si rụọ ọrụ ọnwa 6 enyefere ya n'aka na steeti Rivers na ọ ga-aga kọwa otu o si rụọ hapụ na na-agba kpụrụkpụrụ ka ọkụkọ chọrọ iyi akwa ọnwụ ya gbara aga ya agawa ụlọ ọrụ onye isi ala ya gwara na Justice for Rivers people. Ndewo anyị ahụna nke gị Anthony Ekenna ya ọsọ uche nwada Clara ndewo ya gazie ịbọọlachi ewo ikuku ejidere onye nke a ọ n'ebe ahụ ọ kụpụrụ ya love ndewo m kụpụrụ ya gaa n'ihu Uchenna ọ na-abọlachi anyị abọọlachi oke Clara Uchenna ejimeta anyị dị mma o Okay, our number one celebrity rocker for the whole East Imo State. Mapa woka ka na-ekwu. Baba nwake zo wa ham. Le ma le ha yi na go yan na ndigoro shi Tani wa bro metra odo use nwa ọnụ. O ta ulo suba alo wike so granga ha na turubu so granga ga nkwala odo ga nkwala go nwe ihe pụtara pa. O tare kwa ka kwara nu mgbochi. Be go ulo ihe ngewu shi akpatara ma nyu anyu je because that man If ndị rụrụ ọrụ nwa ọgwụgwọ ọfụ nwa ọmụsọ ndị polisi ndị dị usoro nchekwa ya nga ha na-ebe akwa na ọkwụ nwa ụgwọ so ha mere ama nyocha ụtọ nke wike na-apụta ụmụ ihe ndị na-ezukọcha ya gaziere gị lọvọ nwaka eze o nwere ozi dabatara na Facebook anyị gezie ntị na nke a si n'aka Ifeanyị Aya Ifeanyị ọkwa gị dere ọ sị nke a wee total slap nye onye bụbu onye sole administrator Emee Ibas ka ọ na-ekwu okwu ya na ịhụrụ nnyocha anyị na-akpọ okwu si emee ya na ọ wee total slap on his face na kedu ka civilian ga-esi na-eme onye bụbu onye agha nnyocha aghọtaghị m anyị ọ nọ n'ọchịchị ndị agha Ifeanyị ihe a bụ gịnị demokrasi Naijiria anọghị na military regime ọ sị anyị were okwu agawa court ma ọ bụrụ na anyị dị serious Ifeanyị Aya isi gịnị ekule ọbịa gee ntị ka m gwa gị ihe Naijiria na practice bụ gịnị demokrasi nobody is above the law ya bụrụ na anyị nọ na military masị gị hụrụ nke ikpuru omede ya mana anyị nọ na gịnị demokrasi ịchịchị ọchịchị kwesịrị ịpụta kọwaa ji nke gara n'ubi na nke gara gịnị n'ọba mmadụ anaghị aka obodo ọwụ military gị na-eme ịchịalanụ bịa kọwaranụ ha ji nke gara n'ubi na nke gara n'ọba gị na-ajụsị kedu ka civilian ga-esi eme mmadụ nyocha ọwa Ibas mejụ ihe ugbu a na-agaghị echiwe ya ihu n'ụlọ ikpe ọha ị chọrọ ịkọwara m anya Ifeanyị ọ dị ego gaa n'ihu nwada nwoke ọcha Clara n'ozi nke si n'aka the great God seed isi ihe agwa ọ sị ụtụtụ ọma uche na Clara ndị my beautiful people na redio ndewo ọ sị uche na Clara n'ịhụrụ ala anyị bụ Naijiria aha mbụ ha wụ gịnị nrụrụ aka aha nna ha wụ gịnị lawlessness maka na ịhụrụ ndị kabaz ndị anọ n'ala anyị bụ Naijiria n'ọcha ndị karala nka ike agwụkwala anọ ha ịbọọlachi ọ n'ebe ahụ m gaa n'ihu nwoke ọma odogwu na redio ya gazie nwada Clara ndewo ọ na-ahụla na ihe anyị nwere wo eze na-awọgbu ndị ọ na-achị otu a nwoke a rụchara ọrụ ọnwa 6
achị abịa mee nkọwa mkpa o ji mefuo ego ya agbalaga ọ dị ọsọ nwere ndị dị ilie ebe ahụ o juru ugbu onye ma ihe ha mega ebe ewu ndị akara ọkwụ ndara ọngọ ha m n'ọnụ ya gaziere gị nọ anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a oke si ma isi ohi zibata ozi gị isi ụtụtụ ọma uche na clear conscience anaghị atụ ụjọ ebubo na Ibas ya bụrụ na ọ chọghị ka eme ya nnyocha which means ọ maburula ego ndị steeti Rivers allegedly ego gaa n'ihu Clara aka si n'aka Sonny Barry ọsụtụtụ ọma the best radio couple na n'anya bụ Nigeria ọ si biko na-agwa ndị EFCC na ọ na ha chọrọ ya ịbịa nnọọ nyocha Ibas na ha biko site n'aka Yahaya Bello mbụ ha malite ebe Yahaya Bello nọ tutu ya eru aka ndị ahịa Ibas anyị ahụ na nke gị dị celebrity caster ọ si Tinubu o ziri Ibas si ya bịa yesterday ọ wụghị bịa gbaa ya ajụjụ ọnụ ka ọ gwa ya ka ọ ga-esi defend onwe ya ma e pụrụ obuba ya ọ dị ego allegedly ịbọọla chi ye Biko dị ọra mma. Ya gazie adị m nnọọ mma nwoke ọma. Atalugo nwaanyị ịbọọla chi nwoke ọma. Uche onye gịla na-ekwu Maazị Godi Ekechukwu. Uche dịka ikwu a na-ekwu echere m datụ na arụ ala gba afọ ya ghọọ omenala. Otu a ka ọ dị. Dịkwa ka mmadụ abụọ kwuru ekwu onye nke gụpụtara testi ya na onye nke kpọkwara akpọ dị test person. Ha akọwala otu iwu ndị agha chichere mana o doro m anya na onye agha abịa n'ụlọ sivilan nye sivilan mmege ka ọ ga-eme mana okwu anyị kwuga na nga ọ ga-agwụcha taa ọnwụ ya dịbịa zacha ọkpụkpọ oku Tinubu na ndị ACC kpọchara ya ọ gwara ndị nwere ikikere si alaghachi ya jezuo oku ndị Rivers kpọgị ya ọ bụrụ na ndị agwaghị ya laidat Uche ana m agwa gị datụrụ okwu a ka anyị ga-emegodi ntị mara ihe ego ọkwa apụta agwa ya ti ya lawa ọ laala ha sịkwa na ya ji eje jezuo oku ya ejideza n'ihi na ndị dị lee n'ọrụ maka asị na amalitere na ochie emewe ọtụtụ ndị gọvanọ anyị ndị nne ugbu a chịchara afọ asatọ jebe na sineti dija kọpa a na-ebu ụzọ jụọ ọhụta esi ochụta bifo ha ejewebe eje nọrọ echu ekwu a eche m na nwere ha ga-ekwute ya ebe a ga Tinubu na onye nke ACC akpọzie ya chi a jejeza ka ọ ga-atakwala ya gaziere gị nwoke ọma enyi ọha o wee bụrụ ya ọta mkpebido fichawa ọnụ mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ wụsara ya ọwa ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa mana anyị ka nọkwa ya maka na o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya gakwa n'ihu ebe ahụ na-ege ntị ngwanụ nwaada nwoke ọcha Clara ị hụrụ tupu anyị na ndị ọbịa na-abata ị ga-akọwara m ihe mere oroma m Uche bịa ziga m oji wagon gị nọrọ gị ekwu oroma nzega gị ji wagon ụka oto si emetụwa gị n'ọnụ nzega gị ji wagon n'ohi oroma izuchara m mbịa zega gị ji wagon ihe a mmega ahụ gị nyere ọ dị ego nọrọ ebe ahụ eme na ngagharị